Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Ụlọ ọrụ na-alụ agha megide nkesa nje ọrịa na-efe efe n'ala anyị NCDC na mkpirisi bekee emeela ka ọ dị egwu na ọkụkọ anyị ugbu a na nje ọrịa Ebola pụrụ ịtụwapụ n'ala anyị n'ihi na mba Uganda na Congo anọrọla n'ọnọdụ ize ndụ n'ihi nje ọrịa ahụ. Ọkachakwa ugbu a ndị njem na-esite na mba ndị ahụ abata n'ime ala anyị Naịjirịa. Ụjọ na-egwu dị ugbu a n'ime steeti Lagos nakwa steeti ndị ọzọ na mpaghara Yoruba dịka ndị omekome na-eyi ndụ ọha egwu malitere ike dị egwu n'ogbe ahụ. Naanị n'isi ụtụtụ taa, ndị omekome ahụ wakporo steeti Kwara mụnye obi eze ọkụ ma tọrọ ọtụtụ ndị mmadụ nke gụnyere ụmụaka na ụmụ nwaanyị. A ga-echeta na ha wakpokwara steeti Kwara na Satọde gara aga bụ ebe ha nọrọ wakpo otu ụlọ ụka Kraịst gbuo mmadụ 3 ma tọrọ mmadụ 15. N'agbanyeghị na pati ADC na ugbu a na-atụ vootu ntuliaka elu primaries nke ha ga-eji họpụta onye ga-eji aha pati ahụ zọkwa onye isi ala n'afọ 2027, ọgbaghara n'ime pati ahụ eyirila akwa ọhụrụ ugbu a. Dịka otu ọzọ pati ADC ahọpụtala Chukwu iji aha pati ahụ zọkwa onye isi ala n'afọ 2027. Onye na-achụso nta nnwere onwe mba Yoruba Sunday Igboho etuola ọnụ ugbu a na ya na-echere nkwado gọọmenti ọchịchị etiti ịwụbanye n'ime oke ọhịa niile dị n'ala Yoruba ma chụpụsịa ndị omekome na-eyi ndụ ọha egwu. Ndị ahịa na-atụ mgbere mmanụ gaasị eji esieri mmeri etiela ebe ugbu a n'ihi ụkọ mmanụ gaasị dịka ọnụego eji erepụ ya agbagolaga 1,500 kwa kilogram. Otu n'ime ndị isi azọkwa ntuliaka elu primaries pati ADC Ayatollah ekwupụtala ugbu a na ya na-agbahapụ usoro ntuliaka elu primaries ahụ dịka kwa ya agaghị abịa ememme ịkpọpụta onye nwetara mmeri taa n'ihi ọtụtụ ebubo nrụrụ aka vootu atụrụ gbaa gburugburu ala anyị bụkwanụ nke ya jiri anya ya abụọ hụ ụfọdụ n'ime ha. Ụlọikpe nọrọ taa kposa mkpesa mere megide Goodluck Jonathan iso zọkwa onye isi ala n'afọ 2027 ma onye mere mkpesa ahụ John Mary jide obi ikpe ịkwụ ego nha nde naira 20 n'ihe rijugo afọ nke mkpesa ya. A ga-echeta na n'izuụka gara aga otu pati PDP nke Turaki nọdụ isi ya nyere Goodluck Jonathan ohere ịzọkwa onye isi ala n'afọ 2027. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027, Maazị Peter Obi, akwala akwarịrị n'ọtụtụ ụmụafọ ala anyị ndị o zutere n'oge njem ya n'ime mba South Africa anabataghị enyemaka ọbụla gọọmenti na-enye ha ịlọghachi mba Naịjirịa n'ihi na ha kwenyere na ọnọdụ mba Naịjirịa dị njọ karịa mmetọ na ikpe oke agbụrụ ha na-agabiga n'ime mba South Africa. Otu onye na-achụso nta ugwu ruru ndị mmadụ Harrison Gwamnishu ekwuola n'eze wara agwa ugbu a ma bụ ebubo na ọ bụghị ndị Igbo na-akparụ mpụ ntọrọ ndị mmadụ ka ọ dị ugbu a n'ime mpaghara steeti Imo nke Awa, Ejemekuru, Amakọhịa Ubi na Amakọ, kama na ọ bụ ndị mbịarambịa na-asụ asụsụ Fulani. O jiri ohere ahụ kpọkuo ndị Imo ka ha mụrụ anya ma gbochie onye ha na-amaghị onye ọ bụ ịbata n'obodo ha ma chụpụsịa ndị omekome ahụ pụọ n'oke ọhịa ha iji gbochie ha ịmụba. Obi onye isi ala gbarụọla ihu banyere nkesa ozi udo ụlọ akụrụ aka onye isi ala Tinubu bụ ebe ọ nọ wee na-arịọ Peter Obi arịrịọ iritere ya na ntuliaka elu ọkwa onye isi ala afọ 2027. Obi onye isi ala rụtara aka na a ga-achụso ntaramahụhụ dabere na iwu megide Very Dark Man VDM n'ihi ikesa ozi ụgha ahụ. Otu pati ADC akwụsịtala nchịkọta na nkụkọta okwe ntuliaka elu ọkwa primaries nke ha ji ahọpụta onye ga-eji aha pati ahụ azọkwa onye isi ala bụghị ya ga elekere 8 nke abalị taa iji kwe ka ndị alakụba mee mmemme Eid Kabe. A ga-echeta na Maazị Rotimi Amechi na Ayatollah ajụla ịnabata okwu ahụ bụ ebubo na enwere ọtụtụ nrụrụ aka na wuruwuru na ya. Ọtụtụ ụmụafọ ala anyị akwala akwarịrị na ọnọdụ ala anyị na-adịnyekwu njọ kwa ụbọchị karịa ka ọ dị n'afọ ndị gara aga nke na n'oge mmemme dịka nke Sala ọnọdụ ihe isi ike enyeghị obi ụtọ iji tụrụ ndụ n'oge mmemme a. Onye ọgụ abụ ma bụrụ onye ọkaiwu Fauze Bad Boy akwala akwarịrị banyere ememme eji echeta ụmụaka n'ime ala anyị nke afọ a dịka ụmụaka ndị a tọrọ n'ime steeti Ọyọ ruru 40 ka ndị omekome ahụ na-eyi ndụ ọha egwu gaji eji ebe ekwenụ ndị a na-achị gbachiri nkịtị dị nnọọ ka onweghị ihe na-eme n'ala anyị. Ụlọ ọrụ mba US na-ahụ maka nwere onwe okpukpere na ogo mba ụwa ebe ole ebubo ugbu a na ndị agha omekome na-eyi ndụ ọha egwu n'ime mba Naịjirịa ruru 30,000 n'ọnụọgụgụ bụ ndị na-akwafu ọbara ugbu a gbaa gburugburu mba Naịjirịa. Pati NDC ekwuola ugbu a na ha agaghị ekwe ka ndị ndọrọndọrọ ọchịchị jiri idude aha Peter Obi nakwa nkwaso nweta mmeri na ntuliaka elu afọ 2027 ma gbalaga n'ihi na ha ejirila ihe mere pati Labour n'afọ 2023 mụrụ akọ. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar agwala Tinubu okwu n'eze wara agwa ugbu a dịka o nwetara mmeri iji aha pati ADC zọkwa onye isi ala n'afọ 2027. Ọ gwara Tinubu na ya malite ịchịkọta akpa ya ịlaghachi steeti Lagos n'afọ 2027. A ga-echeta na a nọrọ n'abalị ụnyaahụ kwupụta Atiku dịka onye nwetara mmeri na ntuliaka elu primaries pati ADC. Ka ọ dị, Atiku na Amechi nọrọ taa nwee nzukọ nke ha na-agwaghị onye ọbụla ihe ha gbara na ya. Osote onye isi oche pati PDP na mpaghara South East Nnaji ekwupụtarala ọha na eze ugbu a na onye isi ala n'oge gara aga Goodluck Jonathan enwebeghị mgbe ọ zụtara akwụkwọ fọm ngosipụta mmasị ya ịzọkwa onye isi ala n'afọ 2027 n'aha pati PDP ma rụtụ aka na ndị ekpu aha Goodluck Jonathan n'ọnụ ịzọkwa onye isi ala ji nna aha ya egwu egwuregwu ndọrọndọrọ ọchịchị. Pati APC n'ime steeti Abia akatọla aka na-achị steeti Abia Alex Oti maka ego ọdọọlọrọ ọhụụ ụgbọ njem dị n'Ụmụahịa. Aha onye ụlọọrụ INEC nọ n'isi ntuliaka elu ọkwa gọvanọ n'afọ 2023 bụ Ọkammụta Nnenna Oti. Ha kọwara nke ahụ dịka nke pụrụ ime ka ndị mmadụ ghara inwe ntụkwasị obi n'ụkpụrụ ntuliaka elu ala anyị n'ihi na gọọmenti nọ n'ọchịchị ekwesịghị itinye aka n'obi dịka ụlọọrụ INEC kwụrụ ya ụgwọ ọrụ ọ rụrụ.
Dịka onyeisiala Tinubu gbara afọ 3 taa n'oche ọchịchị, o zigarala ọhaneze ala anyị ozi pụrụ iche bụ ebe ọ nọ gwa ụmụafọ ala anyị na ya nwere okwukwe n'ebe ha nọ ma kwa ọhaneze nkwa na ịchụ àjà akụnụba niile nke ha na-achụ kemgbe afọ 2023 agaghị abụ n'efu dịka ọnọdụ akụnụba ala anyị Naijiria amalitela ikuru ume ndụ ka ọ dị ugbu a. Obi onyeisiala site n'ọnụ onye enyemaka pụrụ iche onyeisiala n'okwu mgbasa ozi nye ọhaneze bụ Temitope Ajayi akwala onye ga-eji aha pati ADC zọkwa onyeisiala bụ Atiku Abubakar eme ugbu a ma gwa ya na ọ gaghị achịta aja ọbụla na ntụliaka elu afọ 2027 ya fọdụzie ma onyeisiala Tinubu aka na ntụliaka elu ahụ n'ihi na o nweghị amara n'ịdị n'otu so Buhari n'afọ 2015. Otu onye ndọrọndọrọ ọchịchị ọnụ na-eru n'okwu n'ime steeti Rivers, Akụkọ Side, akọwala nzukọ Atiku Abubakar na Rotimi Amechi nwere ụnyaahụ dịka nke dabara adaba n'ihi na ọ bụ ihe dị mkpa imezi adịm na mma ha abụọ iji nwee otu obi na achọmnta ntụliaka elu pati ADC. Aka na-achị steeti Ọyọ Seyi Makinde akwalakwa arịrị banyere ọnọdụ enweghị nchekwa n'ala anyị ma gwa ọchịchị etiti na hapụsị dọla ụkwụ azụ n'ihi iwu ụlọ ọrụ ndị uwe ojii n'Ogo steeti iji lụọ agha megide nyija ndụ ọhaneze. Ọgwụ na bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.